siba siba ijele siba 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 aive Nyelu Mmadu egbunia mala tuwo Nyelu nwata nyanwo ogoji aka aikwe na onye ya bụ eze n'osi na-achụ ụbọchị chikelu nwata okele igbo ya bụ onye ya bụ eze ya bụ nwanne eze shedili enye n'aka siba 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 ijele siba ijele ijele odumodu Nwaeze ebia ọ na-abụ mgbasị alụ mmadụ mgbala alụsị nkedu na-ebe mma ebe mata abụla agwa ogbobula iluru ụlọ ma ilo dị na agwụ na ọ na-egburu nwa ọnwa na-eti anọ na-eme na ajọ ihe ilozogo na anwụrụ ndụ ụbọchị anyị ka ọ bụ nnọkwa ilozogo ụmụ ụwa mago ibe chi Nyelu Mmadu na-egburu na ugochi elu nwata a na-azọrọ ya arụ n'ụwa mago na ugochukwu Nyelu nwata o ji eje mba etigbuzie nwa awọ tigbuzie awọ na-aga ilo onwere ya mụrụ nwee mụọ ebe ọma ebe dị mma na osi na-achụ siba chene evoro n'ugo ngana maka jeji chụ aja n'opuwe ome mmadụ na-echi n'igwe ma chụwu bụ nya na-akpụ ndị eze fijel mume elughị n'obi maka alụsị anyanwụ na owelie na ndụ a na-aza eze azụ onye chi emela eze ya bụwa n'eze ebe chi Nyelu Mmadu egbunie n'ụwa egbunie mala chụwo Nyelu nwata nyanwo ogoji aka anyị ma na onye ya bụ eze n'osi na-achụ mbọsi chikelu nwata okele igbo ya bụ onye ya bụ eze ya bụwa n'eze shedili enye n'aka siba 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 ijele siba ijele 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 siba igba abiago ogilisi abiago ogilisi abiago kenebe no nya na-etile egwu a ogilisi abiago aishi ogilisi abiago igwe amasị aka ogilisi abiago chukwu ji egwu Samuel ogilisi abiago onye mmụada ogilisi abiago ego n'ugwu kingdom ndogwu mma ogilisi abiago esi mmiri n'isochi ogilisi abiago Abia State ogilisi abiago esi mmiri na-atara ata ogilisi abiago ejebe n'ihe ejelu ogilisi abiago ogilisi abiago ikuku ego n'izu ojichi ogilisi abiago onye malụ nne ya bụ n'eze ogilisi abiago ihe na-eliri ozi ọba ogilisi abiago ebe si ikelu nwata omee ogilisi abiago igwe amasị aka ogilisi ọkazi amaka mma n'anya ma ejiri ya gọọ mmụọ ọkazi amaka mma n'anya ma ejiri ya gọọ mmụọ siba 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 ijele ijele ogilisi abiago aivomi na-emela obodo ka eji nwee n'ezi anya si ka echie ihe eze igwe amasị aka ogilisi igbo 1 nwa amụrụ na mma ọ na-eme obodo ngana aivomi na-emela obodo ji nwee n'ezi anya wee si ka echie ihe eze igwe amasị aka ogilisi igbo niile amụrụ na mma ọ na-eme obodo ngana oke mmiri na-ezo lora niile igwe amasị aka nọghị na-emụsịrị ya n'isi oji o mesịrị nwee naba obosi ebe ọ nọ nwee gụba akwụkwọ
Anambra State College of Health and Technology Emoji nwee kwụsị akwụkwọ o mesịrị banye ọlụ oyibo ebe a na-achọ ife ya eji ma ụwa ka ụwa nwee dị ama o mepelu kọmpani a na-akpọ amasị aka cargo transport ebuli ibu na Nigeria ejebe mba niile o mepelu kọmpani amasị aka consult traveling agencies na van nọ n'ime ya aigwa amasị aka ennukwu mmanwụ na mwekene yi ennukwu mmanwụ na mwaja anyị mmụọ nwere ibe ile chukwu siva jele siva onwekwalụ company amasị aka agro farms ife ndị aka na-emelu obodo nwee dị ama fakuzi n'ofu ogwe osisi amasị aka group amasị aka Global Ventures Nigeria Limited High Chief amasị aka ndị ụwa na-atụ n'ọnụ n'onye enyelewe aka mele onye ive na-atụlụ jele Nweze na-ekpuche onye eze na Brazil Sao Paulo ikuku ego na-ekere nwi onye eze na Brazil ebe si Nyelu mmadụ egbuni amala chukwu onye lo nwata enwe otu oji aka anyị kwe na onye ya bụ eze n'osi na-achụ mbosi jikelo nwata okele igbo ya bụ onye ya bụ eze ya bụwa n'eze chekeli enye n'aka siwa jele ojo n'egwu jele ojo n'egwu eze ojo n'egwu jele ojo n'egwu siba na mmanwụ jele ojo n'egwu siba n'ọgbọa jele aikene eze nwanyị eziokoli nwanyị n'obi die amasị aka shi ama aka ama eziokoli dị mma na-atụ rie n'iru ogoli dị mmadụ si na-achụ eze ojukwu a na-awalụ ndị eze eze nwanyị alọlọ ogili isi bụ nnukwu mmanwụ ọgwụ ịma na nkwuwu ike nnụnụ ọgwụlụ ọkalesi ya eze nwanyị chiamaka na mgbekene yi ogili isi igbo niile si ka ije ahịa ma n'onye ejighị n'oji ibe n'aka siba ike n'ụzọ eze dị ụra mma eze nwa na obosi odogwu onye ndogwu ego na mwekene yi ego na-eji ije na obosi ọnwa na-emebe na nyamalụ odogwu n'ebe ọ nọ eze nwa na mụzali ndogwu mma ebube si Legacy Logistics Global ekwumeku na China ebe a na-abalago aza na-abalago mba ekene mwi ewubesi Chimelumeze ọnụ enudu akọ mmili jele na Kano eze n'ojotu CEO Blessed Anthony Ventures ụgwọ n'ulu ube nwanne ya gba n'ọzọ
melo mweze Ogwefi, kakene no gwevi Ogwefi, afuchu ebuka ibunoa Ogwefi, jiri azu ebuka Ogwefi, onyeje Ogwefi, CEO Ogwefi, JCO Ogwefi, Human Groups Nigeria Limited nijele nweze na-egbuchelu Ogwefi, nijele nweze na-egbuchi ogwevi Ogwefi, mmadụ ka eji nwee karịa ogwevi Ogwefi, na-ebube agwụ ịma na ebube agwụ nọ na eche agwụ nte eze nwa South CEO nwa South Global Enterprises onye na-eche nọ n'ọgbọ onye na-eche nọ na mmanwụ nwa South na mgbe na-eyi ijele nwezere enorimile ego double high shift ego na-eji ije n'isu oshi agụbata mgbada walụ ọsọ agụbata mgbada walụ ọsọ ego na-eji ije na mụ kelele n'owu mmanwụ eze n'isu oshi siba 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 jele siba siba jele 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 igba asị m obele ubonye nnobele ibonye abịagbu n'enu asị m okelu na ngwa awanye n'azụ maka ibe tinyelu nwata omee ọbịala ibe egbu m wee gbuo onwe na asị ma ọ bụ na ajọ ọgwụ ma ọ bịaluje egbu m wee gbuo onwe ya nna ajụlụ ma ọ bụ ajọ ọgwụ ibe tinyelu mmadụ egbunye n'ụwa nyegbunye amala chụwa onye na nwata ya nwe oke ụdị aka anyị ma na onye ya bụ eze n'osi na-atụ mgbọsi jikelu nwata okele igbo ya bụ onye ya bụ eze ya bụwa n'eze chiedelie nye n'aka tiba siba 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 jele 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 odumodu mweze kaina nijele mweze kaina odonyegu mweze odonyegu jele odonyegu odonyegu siba na mao siba na mao jele odonyegu siba na oboa jele. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.